the more traditional gunpowder you fired, the more respect the family has. Remember last time we talked about traditional gunpowder stroke kenus, how it is used during burial ceremonies. And we said that the more gunpowder you fired during burial ceremonies, it shows how wealthy and rich the family is. And it also shows that the person was very important and a great person when he was alive. And we said that it also guides the person's soul to the ancestors. So today let's continue. Remember, in some parts of the Igbos, when you did not honor your dead parents with this gunpowder blasting, you are not allowed to fully participate in other people's burial ceremonies. In some part of the Igbos, if your parents have died and you did not give them befitting burials by using this gunpowder blasting on their burials, that you are not allowed to participate fully in other people's burial. Ihe anyị na-ekwu bụ n'ụfọdụ ebe n'ala Igbo, ọ bụrụ onye nne ya na nna ya nwụrụ, ọ gbagha egbe oge ha nwụrụ wee nie ya, na anaghị ahapụ ya ka ọ nọrọ n'ebe ndị ọzọ nna eme akwamozu nke ha, ka ọ nọrọ ruo oge ndị ọzọ na-eme mmejọ otu a, mbụ ịgbara ndị mụrụ ha egbe n'oge dị otu a ruo oge ji agba egbe, a ga-asị ya pụọ. Maka gịnị? Maka na o meghọ mmejọ otu a oge ndị mụrụ ya nwụrụ, na ọ gbaghọrọ ha egbe, a ga-asị ya pụọ ma o ruo na igba egbe, maka ọghọm dị na ya. Ọ bụrụ na ndị akụkụ bụ na-asị ngwa pụọ n'ebe a, maka gịnị? Na ịgbaghọrọ ndị mụrụ gị egbe oge ha nwụrụ, iji wee gwa ha sị na gaa nke ọma gaa gwa anyị. Akwụkwọ na ha anaghị eme otu a, na ha anaghị achụpụ, na ọ ga-anọ ebe a na-erikwa oriri na ọṅụṅụ. Ngwa define na comment section. Ọ bụrụ na saịdị be anyị a na-eji ya agwa mmadụ okwu ọjọọ, ha sị na ifugo onye nke a agbaghọrọ ndị mụrụ ya egbe, ọ bụrụgodị otu ọnụ egbe na ọgbaghakwara ndị mụrụ ya, bịara ibe ikwu okwu. Ọ na-egosikwa ugwu na nsọpụrụ, maka na ha na-eji ya na-agwa ọtụtụ mmadụ okwu ọjọọ. Ha ga-asị ha si ya gaa gbaa ndị mụrụ gị egbe, ha esi otu a gwa onye ahụ okwu mwute na okwu ọjọọ. Ọ bụ ihe mwute mbụ ihe dị otu a. So ihe anyị na-ekwu bụ mmadụ ihe ị ga-emere onye nwụrụ anwụ ka obi dị ya mma, ga-emere ya, abụghị ihe ọjọọ. Ndị bụ unu onye agbaghọrọ ndị mụrụ ya egbe oge ha nwụrụ, iji si ya gaa nke ọma, ọ gaa ebe ndị ọzọ na-eme akwamozu, o ruo oge ji agba egbe, a na-achụpụ onye ahụ si ya pụwa na ịgbaghọrọ ndị mụrụ gị egbe, ka a na-ahapụ onye ahụ ya nọrọ na-eri oriri na ọṅụṅụ. Sonyere anyị na-aga n'ihu.